Komishona Anambra Steeti na-ahụ maka ozi Paul Nwosu na-ekwu na ọgbakọ ọzụzụ nke nkụzi nye ndị nta akụkọ kwa ụbọchị kwa mgbe bụkwazi nke ga-akwalite usoro ọrụ ha ya na ime ihe otu o si wee kwesị. Komishona Nwosu bụ ya kwupụtara nke mgbe ọ nabatara ndị ngalaba Correspondence Chapel nke otu union ndị nta akụkọ n'ime Nigeria NUJ bụ ndị bịara njem mkpọtụrụ n'iru ọrụ ya dị na Jerome Udoji State Secretariat dị n'Awka, dịka ọ kpọrọ oku ka enwe usoro ime ihe nke ntụziaka otu ọrụ ndị nta akụkọ Nigeria siri wee chọọ. Joseph Ebocha n'oge ahụ wee wetara anyị akụkọ n'uju. Kọwara na igwe nzikọrịta ozi ọgbara ọfụ bụ nke na-enye aka hụ na akụkọ adịgboroja bụ nke na-agbasa ma kọwaa na ndị ọrụ nta akụkọ azụrụ azụ ọfụma bụ ndị a na-amata site n'ọrụ ha, ebe ọhaneze na-egere ozi mgbasa ozi bụkwa ndị na-adabere n'ụlọ mgbasa ozi ndị nwere aha maka ozi ndị ha na-anata. Na mbụ n'okwu ya ka onye isi oche nke ndị otu Correspondent Chapel bụ Maazị Chuks Ilozue nọrọ kpọọ oku ka enwekwa ọnọdụ ịrụkọ ọrụ ọnụ dị n'etiti ndị ọrụ nta akụkọ nakwa ọchịchị Soludo iji hụ na ndị ọrụ nta akụkọ na-atụnye oke ha na mmepe steeti a ma kelee Gọvanọ Soludo maka ọrụ mmepe ọ na-abagide na steeti a, ebe ọ kpọrọ oku ka ya bụ kọmishọna nyere ndị otu ọrụ nta akụkọ aka na ya bụ ihe ọmụmụ ha na-akwadebe n'ọnwa Nọvemba. Na ntụnye nke ya, onye isi oche nke ya bụ otu ihe ọmụmụ bụ Maazị David Eleke kọwara na ya bụ ihe ọmụmụ ndị ọrụ nta akụkọ na-achịkọba ga-enye aka iji hụ na ndị mmadụ tinyere ọnụ n'ihe gbasatara ya bụ emume nrọpụta bụ nke na-abịa n'iru n'ala Nigeria. Onye ji ọkwa Director Information na ya bụ ministry bụ Maazị Tony Nweke nakwa ndị ọzọ bụ ndị nọ na ya bụ njem. Site n'Awka, abụ Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.